Dear Nwada, thank you very much for being here. But before you go, I would like you to also make your closing remarks using our dialects, our language. You are an Igbo woman, so please talk to us closingly using Igbo language. Ure asusu ba egwa yoku ka amatakwa na na so na ewu nwa Igbo. Ndewo, go on. Ndewo maazị. As Ohamadike would say, Okwu Igbo wa asụsụ eluigwe. Asụsụ eluigwe. I would have screamed IPOB, one family, IPOB, if I would get a response. But I would say that for us all. Achọrọ m ikele ndị be anyị. Achọrọ m ikele ụmụ Biafra niile. Ma ndị kwetara n'odudu Nnamdi Kanu, ma ndị na-ekwetaghị. Ana m ekele mmadụ niile nke na-anụ olu m n'abalị a. Ọtụtụ mgbe apụtabeghị m bịa kwuo okwu kama ihe gbasara unu na-eche m, ọ na-eche m uche. Amakwana m na unu hụrụ m n'anya dịka m si hie unu n'anya. Eji m aka a na-ekele ndị niile na-agba mbọ ịhụ na onye isi anyị pụtara. Na-ekelekwa ndị n'ebe ha nọ ma ekpere ma ngamije, n'ihi na anyị bụ IPOB, anyị bụ ọnụrụbe nwanne agbala ọsọ. O wejiri mara anyị. So anyị tie mkpu si IPOB, anyị etie one family. Kedu ihe ọ pụtara? Ọ bụ ịdị n'otu. Ka m were aka kelee mmadụ niile n'ịbịakọta ka anyị dị n'otu, n'ihi na anyị ga-adịrịrị n'otu. Ma anyị adịghị n'otu, oge ka anyị na-emefu oge. Ka anyị wepụ iwe, ka anyị nwekwa ndidi, nwekwa nkasi obi, n'ihi na ndị anyị hụrụ n'anya nwụchara anwụ. Eze eluigwe anarala mkpụrụ obi ha n'udo. Kama anyị wabụ ndị dị ndụ, ka anyị wepụ iwe, wepụ ọnụma, wepụ ekworo, bụrụ onye nche nwanne anyị. Ohamadike kwuru okwu, nye iwu ka anyị lekọta onwe anyị, onye ọbụla lekọta nwanne ya. Ghara ị na-egbu nwanne gị, ghara ị na-egbu nwanne gị. Ka anyị ghara ị na-egbuchi onwe anyị, ka anyị nọrọ na nche, ka anyị nọrọ na nche chebe onwe anyị, ka anyị nọrọ na nchebe nke onwe anyị, n'ihi na ilekọta anyị, ime ka anyị nọrọ n'otu, ime ka ọ dịrị anyị na mma, bụ ihe ya ma ji nọrọ ebe ọ nọ today. Ihe o ji nọrọ ebe ọ nọ taa na ahụhụ ọ na-ata bụ ka anyị nọrọ na nchebe. Nchebe m na-ekwu okwu awụ ka anyị ghara ịnọ na mmerụ ahụ. Onye daghị omegide nwanne ya, merụọ nwanne ya ahụ. Ọ bụ ya bụ ihe kpatara o ji nọrọ ebe ahụ. Ka anyị niile nọrọ n'udo, nọrọ n'otu, ịdị n'otu na ịhụnanya. Ndị niile ka nọ na-akwado ihe ya nwa hiwara na mbụ,
esorobeghị ikuku eburubeghị ha. Mgbe ị na-eji ama onye hụrụ gị n'anya mgbe ị na-anọ ya, otu ahụ onye ahụ si dosa ihe ya, gị hapụrụ ya ahụ otu ahụ. Ọ bụ ya bụ na ị hụrụ onye ahụ n'anya, gị lekọtara ya onye ahụ, kwadoziere ya. Ọ bụrụ na onye ahụ kụrụ okoko flower, I believe, gị na-akwadoro ya ahụ, na-achabi ya otochichi ebe niile, ịchabie ya, gwọrọ ya ahụ mmiri, mezie ya, ga-agburu ọgụ ka ịdọpụ ya, ka ịkụrụ ya kopụ na onye ahụ nọ ya, ka m bupụ okoko a n'ụzọ, ka ọ pụọrọ m n'ụzọ, ka m nkọ nke m. Otu a ka ị ga-esi ezi na ịhụrụ onye ahụ n'anya. N'ihi nke a, ndị niile n'ezi na ha hụrụ Nnamdi Kanu n'anya, hụbiga ya oke, bụ ndị nọ agbanyeghị nsogbu niile bịara n'ụzọ ha, agbanyeghị ọnwụnwa niile bịara n'ụzọ ha, ma ha guzokwa. Ha ka guzogidere na ndụmọdụ ya, ha ka guzogidere na nkụzi niile ọ kụziri, ha ka guzogidere I'm looking for a word for pillar. Ha ka guzogidere na mgbazi olu ọ gbaziri ha. Ọ bụ ndị a bụ ndị mma ọnọdụ Nnamdi Kanu nọ n'ụbọchị taa, n'ebe ọ nọ, na ihe o kwuru n'ebe ahụ. Ebe ọ bụ na aga m ekwu okwu a n'okwu bekee, ka m mkpọzie mmadụ ole na ole aha, ka m were ohere a kelee ndị niile nọ na Directorate of State, ndị na-akpọkwa m ka ha mara otu m mere, na-agakwa ije nọ n'ime ya, ime ka onye isi anyị pụta. Ndị niile nọ n'okpuru Maazị Nnamdi Kanu bụ Ọhamadike one of Biafra land. Gakwarị na ndị a na-akpọ media warriors. Amaghị m ihe m ga-akpọ okwu Igbo na gallant and unshakable. A na-akwatu ha akwatu, ha bụ oke osisi. Nnamdi Kanu, ọ na-agwa m ya, ọ na-agwa ya onye ukwu, ọ na-agwa ya onye nta. The media warriors were the arms, were aka IPOB dialogue. Achọrọ m ikele ha ka anyị jisie ike. Tweet Tuesday anyị na-eme, o chetara m ya, ọ jụrụ m ya ka anyị jisie ike gbanye ọkụ na Tweet Tuesday. Ozi ọwụla anyị nwụ ka anyị si na Tweet Tuesday mee ka ntị ndị iro anyị niile nwụrụ ọkụ. Sikwarị na Maazị Chike Dozie m ọkwa mgbe anyị kwuru okwu otu ihe si na-aga, ọkwa onye mbụ ọ jụrụ m ajụjụ ya. Unu jisie ike ka ihe ọ hapụrụ n'aka unu hapụ imebi. Ọ bụkwa na ibu nye unu, kama amaara m na unu amụtala ezigbota ihe n'aka ya. Unu amụtala ihe niile ọ na-akụziri unu. Ọ bụkwa ya bụ ihe bụ na mmadụ ma ihe, akụziri ya ihe, ya esoro ihe ahụ akụziri ya, na-eme ya otu ahụ. Ọ bịa bụ amamihe.
So ekelela m unu ndị nwe m, ndị Chineke chọrọ mma, ndị dị ka echi, n'ihi na echi a na-agwụ agwụ. Ahụ m niile bụrụ ọnụ ọ gaghị ezu ikele unu. Were eguzogide m n'ọnọdụ Nnamdi Kanu na mụnwa, na-asị ka Chineke gọzie unu, chebe unu, dozie unu, kwadokwa nzọmụkwụ unu niile ruo, n'ihi na mgbe oge na-adịghị anya, anyị ga-aṅụrịkwa ọṅụ ahụ anyị ṅụrịrị mgbe gara aga, anyị ga-aṅụrị ya n'oge na-adịghị anya. Ka Chineke gọzie unu niile. Ekele m na-abịara unu n'ọnọdụ Maazị Nnamdi Kanu. Ọ bụ ihe anyị na-akpọ on behalf of. Ekele m na-abịara unu n'ọnọdụ Maazị Nnamdi Kanu, onye ndu nke IPOB worldwide. Ndewo. Ndewo, Nwada Uchechi Okwu-Kanu, our First Lady. Thank you for being here with us, and I believe and hope that also in the future that you will spare your